Eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Ọ dị mma, anyị ga-agbapụ ọsọ ozugbo. Abụ m Chizzy Ani, ọ bụ Kpakpando ka ị na-ege. Ndị na-ekiri na mba ụwa dum, ana m ekelekwa unu maka na ị nwere ike ije na Kpakpando TV na YouTube wee jekirie wee fụ ka anyị si eme ya, wee fụ ka anyị pasa. Enwekwa ike ịnọrọ ebe a zite ozi nke gị abụ na mba ọbụla ị nọ, wee na-eweta ejekwa na Solid FM ebe ọbụla ị nọ. Ịma nna m site n'ọwara nzikọrịta ozi ọgbara ọfụ a na-enwetagasị anyị. Ị nwekwara ike ije na Facebook ịchọba Chizzy Ani maọbụ Kpakpando TV. Iru ebe a weta ezite ozi nke gị, na-esonyere mụ na gị na-esonyere gị ijekwa na Kpakpando TV na YouTube isoro wee soro subscribe. Ọ dị mma, a ga-akpọpụ ọsọ. Ana m ekwu maka iwe ịhụnanya mmadụ na-ewe n'ebe ụmụnna ya na ndị obodo ya nọ, ọkachasị na ndị si abata, na-ekwu ụdị ihe na-ebutegasị ụfọdụ na-eje ajụ obodo ha. Ugbu a anyị si obodo dị iche iche wee na-anata na-ebegasị mmemme dị iche iche, ụdị amụma na ụdị akụkọ ha na-anụ gbasara obodo ha, ụdị amụma na-eburu ha na-eme na ụfọdụ na-ajụ obodo ha. Ụfọdụ nata eje n'obodo ndị onyeisi okpukperechi ndị ọcha nke bịara abịa ebe a, maka na o nwee ike ọ bụ na-ebugoro ya abụba amụma si ya na ndị obodo ya bụ ihe na-eme na o nwee ike o ji ebe a ọ gaghị analụzi. Mana m na-agwa gị nwanne, tupu ị na obodo, biko ndị nọ n'ụzọ ije si ụzọ ije wee na-alata, ọ bụrụ na ewe ka ahụ ji emebigu na-ewu ọgwụ ị na-eribu iji echekwa onwe gị, echefuna ọgwụ gị, echefukwala ọgwụ gị, jiri ya na ịmara ihe ahụ a sị gị eri na maka nrịanrịa ji gị. Biko eri na mara ihe ka ị ga-esi wee na-echekwa ụwa dịka esi eme ya n'ebe ahụ ị nọ n'ụzọ ije. Maka na ụfọdụ ụgbọ ha bịa, o nwee ike ọ bụrụ na ọgwụ ha na-eri na ahụ na-eme ha agụnarị ha, a na-eme ka ha naba ọsịsọ a na-alụzie maka na ha bịa n'obodo na-alụzie n'ọnụ ụzọ. O nwee ike ha nọrọ mkpụrụ ụbọchị ole na ole, ihe na-eme ha akawara njọ, ha nọzi ebe a nwụọ, ebu ya ndị ụmụnna na ọ bụ nwaanyị o nyere ego n'ime obodo. Ihe anyị na-ekwu bụ na omenala Igbo na ndị Igbo bụ ndị fụrụ onwe ha n'anya gboo. Anyị anaghị asị na ndị ọjọọ adịghị. Otu ndị amụma ya si dịkwa bụ ka ndị dibịa ọya dị. O nwere ike ijego na ụfọdụ ndị a si na ha bụ dibịa jikwa echiche n'ụzọ omenala ọgbara ọfụ agba afa nke ha, egbuoro gị amụma, chọọ ụdị ihe ahụ ị chọrọ ịnụ gbasara ndị bụ unu, ịnụ ya ka obi wee luo oge ala. Maka na agwa gị na-enweghị ihe na-eme gị na ihe na-eme gị si gị n'aka, ike isi na onye ahụ aghọtaghị ihe ọ na-ekwu, na ọ maghị ihe ọ na-eme. Ya mere ọ na-eji agwa gị ihe ahụ ka ị mata ọkpọ afọ ụfọdụ atụlegide. O nwee ike bụ na-ewe afọ onye ha kpọtara afa, isi ha kwa ya kwuru ya na ọ bụ ya na-eme gị ihe na-eme gị. Ihe anyị ji ekwu ihe a niile bụ ka ụfọdụ hapụ kene ụmụ nkatọ a na-akatọ ala ha, na-akatọ ụmụnna ha, na-akatọ obodo ha, mere na ha ga-ewesi ego ha agaghị ejenyere obodo ha aka, mana ha ga-ebu ụzọ si na ndị obodo amaghị ha na-eme. Ụfọdụ ga-ewesi ego ha agaghị eje na nke ụmụnna, ebe ha na-eje bụ ha jee na nke ọgụ maọbụ eje na nke obodo onye nke isi ebe ọ na-ekpe ekpere nke ya na-asa ya isi, o jee ebe a. Maka na ụfọdụ n'ime ha bụ ka ị na-agbadata ugbu a, ha tinye na mmemme ekpere ụzọ ekpere dị iche iche, nke ọ ga-abụ ị gaghị ewe ohere je kene ndị bụ unu, ịnọsịa na nke ya agbanye gị nke a ga-agbanye gị, nye gị nke a ga-enye gị, wee bụrụ wee na imesịa ị na-anụ na ndị bụ unu na adịghị mma. Nke ọzọ mere na-ebu ekwu okwu asị maọbụ na-atụ asị na-atụgide obodo unu, ịnọkwara ebe a wee na-akatọ ha. Ọ dị njọ, ọ jọgburu esigbo nkakụ. Achọghị m ka anyị tụkọ alụ ọnụ.
ụdị ihe na-eme na ụfọdụ ga-abatasị obodo nụ maka obodo ha agaghị aga obodo ha jee soro yi aka mee ka obodo ha gaa n'iru. Ihe na-eme na ụfọdụ na-anatasị ihe si na n'ụzọ ije natagasị ya agaghị anọ, ụfọdụ nata anata agaghị eje kene, ụfọdụ abịagodo ikene ha anọte anọte na-asọzi ụmụnne ha asọ, na-asọzi ụmụnna, na-asọzi ndị obodo. Ụfọdụ eburu ndị kpatagasịrị eburu ndị akpa obi echebiri maka gịnị? Maka ụdị akụkọ a na-akọgasị obodo maka obodo ha. Ọbịa ka m na gị ga na-ekwu n'ụbọchị nke taa ka anyị ga-eme ya ka ọ ga-esi wee dị ka ọ dị gboo. Oge ọ ga-aba na-eme oriri otu a, ụmụaka na-eje n'ezinụlọ dị iche iche, na-agbata obi n'obodo dị iche iche, ụmụnne ụmụnna ewere ofe iko wee na-aṅụ mmanya na-aṅụ mmiri. Abụghị a ka a na-atụ alo ịrụ ọrụ ụzọ, ịkwa ụzọ obodo na-abọ nne na-abọ ndị obodo ejikọ aka wee mee ka obodo ha na-aga n'iru. Mana kemgbe asịrị na amụma pụtara, ọ na-afịa arụ ife ụmụnne ka ha nọ ofu ebe wee jiri ofu iko wee na-aṅụ mmiri. Ọ na-afịa arụ ife ka ụfọdụ jegoro ụzọ ije na-abụ ha natasịa ha na ụmụnne ha a na-eme dịka ụmụnne. Ya mere anyị ji si ka anyị kwuo ya maka na ụfọdụ nọsịfụ obodo ugbu a, ụfọdụ nọsịfụbe ndị ọgọ, ụfọdụ nọsịfụbe ndị ekpere, ụfọdụ narị nọrọ n'ụlọ ekpere akpọsị ebe a si ebe a na eburu ha na. Mana ihe mee n'obodo a sị na obodo ha da-aga n'ihu. Gịnị ka gị nwa mere ka obodo gị wee gaa n'iru? Gịnị ka ị mere ka ụmụnna gị wee gaa n'iru? Gịnị ka amamihe ahụ i were gịnị mere na iji ha jee dozie maọbụ nyere ndị obodo gị aka, jiri ịfụnanya nyere ha aka? Biko anyị na-ayọ ndị niile, ma ị bụ dibịa ma ị bụ onye amụma, biko jikere n'obi Chineke, maka na asị niile tụrụ tụgide mmadụ maọbụ kewasị obodo, ị ga-atakwa afọ ya. Ọ dị ma m ga na-ewezi okwu unu ugbu a ka anyị kpaba alụ a isiokwu maọbụ ihe na-ebute na ndị mmadụ na-ajụ obodo ha, ọkachasị ndị bi n'ụzọ ịnọcha n'obodo ya na ụmụnna ya ga-anọ ọfụma ahụ a na-eme. Ụfọdụ enyere ha aka mana ha si n'obodo ha pụọ maọbụ jebe ekpere dị iche iche, anụbazi akụkọ dị iche iche maka ndị nọ n'ime ime obodo. Imirikiti nkwanụ ndị na-eji maka ihe mere n'ejije, ihe ụfọdụ asị a na-eji ejije eme na ọ na-abụ onye jee ụlọ maka ndị na-eme ejije a na-emezi na ime obodo a da-agụzi ndị mmadụ agụ na alụ niile kabezi ọ dịka alụ niile edozi n'ime obodo ebe ndị mmadụ si. Mana ịtụ onwe gị mbọ maọbụ chetakene ka isi bie n'obodo na ụdị ịfụnanya were n'oge ahụ ọ bụ eziokwu. Ọ bụrụ ihe ahụ niile a na-eme n'ejije a bụ asị ka a na-atụ, imirikiti n'ime ha bụ asị. Mana anyị anaghị asịkwa na ndị ajọ mmadụ adịghị, ọ bụghịkwa ka anyị na-ekwu, mana ọ bụghị ka esi eburu gị na mma. 09097711009 maọbụ 09023111009. Nwekara ịkpọ anyị na 07050791009 ka etinye okwu n'ọnụ a ya nwanyị ndụmọdụ ka ndị kpatara ego na ndị si obodo ghara ige amụma ka ha wee ike na obodo jenyere ndị obodo aka. Ihe na-ebute na ụfọdụ ga-anata agaghị eje n'obodo je soro nyere aka na obodo je soro mee nzukọ ka obodo na-aga n'ihu. Ihe na-eme na ụfọdụ ga-abata kama agaghị na ka ha na ụmụnna ha kpaa ụmụnne ha maọbụ nke ha wetara ka ijiri aje nyere ndị be ha aka, ha agaghị aga. Gịnị na-ebute ya n'uche nke gị? Ekwuola m na ụfọdụ ihe na-ebute ya bụ amụma ha na-anụ, ejije ha na-ekiri, na ihe niile emechara ugbu a eburu ya ndị niile, ndị okenye, ndị nọ n'ime obodo si na ọ bụ ya na-ebute alụ dị iche iche. Mana nke bụ eziokwu bụ na n'ala Igbo, omenala Igbo na gboo bụ ọnụrụbe nwanne agba na ọsọ. Gwa m afa gị na ebe iche akpọ. Onye gbaa mbọ gbachie mbọ ike sụọla anyị Igbo yele eye. Anọta ha dara asị na ụmụnna mere ike ụmụnna tipi onwe ndị nọrọ ite nru ahụ emụrụ isii anọtabeghị ụlọ atụbeghị uturu obodo enwetara ibe ndị obodo na-eme ha dị
ha nụta ha na-atụ ụjọ egwu adụrụ na-ahụ abụọ ndị mmadụ agaghị eme ụfọdụ achị na ha dị ọchike ha ọchike. Biko gịnị ka iche na ọ bụ ya na-ebute egwu ịtụ ha? Ebe na-ebute egwu ịtụ ya ahụ na onwe na ọma ha omenala ọzọ na ọma jụta ga-eme n'ihu na ọmụmụ ha ebe ọ mara ịkwado atụ ahịa gụọ mmadụ ọ gaghị enye ya n'ihu na-eme ma onye nwe onye ọya gị kpata mgbe ụfọdụ ndị ha ezụ anya tụ na ha dị chọọchị jụka ihe ụmụnna anyị bido ndara onye ọzọ ebe anaghị ọtụ na ụmụnna ha na-enye ntu. Nwanne m, kedu ihe a ga-eme, kedu alụ ị ga-atụnye ka a wee were ofu n'anya na ndị mmadụ wee ha na ụmụnna ha ga-eji wee na-emekọ? Alụ m ga-atụ onye mbịa ji ego ụmụnna ya nọ ya jisi ike ya bịa ibe niile ada akara ebe ọnya ode gete ndị ya ọ na-ajụ ụmụ ajụjụ iburu na mba ha ndị aga anọta onye ndị mmadụ biko ha ịnọtụ ọnwa n'isi ma ọgba ahụ ha ga-ejeru ụlọ ịgba njọ. Ngwa daalụ nwanne m. Ụna anụ ya ka o si ada ihe ụfọdụ na-abụ ha natasị agaghị eje kene ụfọdụ bụ ndị gbagoro omenala ndị ọcha na okpukperechi ndị ọcha. Ụfọdụ ga-amacha ihe maka kemgbe ahụ ha na-etosia ihe niile jiri ma mmiri ma nri obodo ime obodo ahụ wee zụọ zụlite ya. Ọ nụbeghị ajọ ihe gbasara obodo a ọzi ka o bidoro kpebe ekpere ọzọ ka e were asachara ya isi. Ụfọdụ bụ ndị gụsị akwụkwọ ewepụ ụbụrụ osinachi ha wee tinye ha ụbụrụ aka mere batazi ha tụbazie ndị Chineke kere egwu maka na ọ bụzi ihe a tinye n'ime. Gwa m afa gị na ebe ishi akpọ. Ọ dị ma 09097711009 nwekwara ike ịkpọ na 09023111009 maọbụ 07050791009. Anyị na-ekwu ụdị ihe na-eme na ụfọdụ si na be obodo ha pụọ ịnatazi ka ha na ụmụnna ha na ndị obodo na-emekọ abụrụ ihe na-afịara ha ahụ. Ụfọdụ anatasịghị otu obodo dị iche iche nata ka anyị na-ekwu ugbu a. Ụfọdụ nọ na ụlọ nkwari na ọnwụnwụ, ụfọdụ nọ n'ebe dị iche iche, ụfọdụ nọ n'ụlọ ekpere dị iche iche ka ejebeghị afụ ndị be ha. Ha nọsị ebe a ha eburu nke ha butere bụ onye isi nsachi ha, onye ahụ sapụrụ ha ụbụrụ osinachi wee saizie ha ụbụrụ aka mere o bunyesie ha ya osi ebe a na maka na a ga-agwa ya na o wee ike jee n'ụmụnna manaba na ọ gaghị analụ. Gịnị ka ị chere na ka a ga-esi wee mee ya ka o wee dị? Gwa m afa gị na ebe isi akpọ ka o wee dị mma. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma ka m weziri onye nke biko gwa m afa gị na ebe isi akpọ. Ekele gị, gwa m afa gị na ebe isi akpọ. Ngwa afa gị bụ gịnị nwanne? Nnabike gaa n'iru. Na-ekwu na ụfọdụ ndị mmadụ na-ahapụta ike na ha ya eme ga-echezi ike ọzọ because na Disemba bụ iselebreti maka ọdịda Jizọs Kraịst, ọmụ Jizọs Kraịst, and ị na-atụ egwu mmadụ ga-ekwu na mmadụ kwuru na ọ bụrụ ị na-atụ egwu na Chukwu menyere tukwu anaghị eme ibe ụzọ dịka ụtọ na ahụhụ ịmara ihe na-ata gị dum ị agba ọsọ gbarụkụta gbara ụbọchị ole ị na-ata na-akpọ ụmụ gị anata maka onye na-eme ị na-azụ ụmụntakịrị ha kpọta ha ụlọ. Ọ bụrụ na olu oge gị enwụọ ụmụ gị anyị hụtaga ụlọ anyị asị na ndị ahụ na-akpọpụta na ntị ha ọ bụla ka ọ ha n'ọnụ. Ngwa daalụ nwanne m, ya gaziere gị, udo dịrị gị. Daalụ ụnanụgo ya nwanne anyị nwoke kwuru ebe isi na iwere chi kacha chi niile chi dị ike. Kedu isi ihe mmadụ ga na-aza atụ gị ọ bụzịla ụmụnne gị? Asịrị gị na chi na-efe n'ọ ya kachasị chi na ya o nwere ike dị ebube, mana a ga-atinyekwa gị egwu n'ahụ na ị nakwazikwa obodo gị na mmadụ ma ọ bụ asị gị na ihe atụrụ atụ na ihe ndị ọzọ ịtụbakwazie ya egwu ejuzie ụmụnne gị ka ezi ebe ịfụnanya ahụ dị na chi ahụ ị na-ekpere ebe enye gị nke a ekepụ gị na obibi agbụrụ gị. Ọ dị mma ịhapụ ụmụnna gị hapụ ụmụnne gị? Gwa m afa gị na ebe isi akpọ. Ekele gị, afa gị na ebe isi akpọ. Gaa n'iru Chibueze.
na okpukpere nke mụnwa a na-akụzikwara anyị na ụlọ ọbụla ọcha n'ime obi ama ntụ egwu ihe ọjọọ ọbụla n'ihi na Chineke na-anọrị ọgụ nzuzo ihe niile zoro ezo Chineke mmadụ ọ bụrụ dịka na okpukpere nke ma a na-agwa mụ sị mụ na mmadụ na-egwu ihe ọjọọ ọbụla ị na-atụmata na nha ndị ọcha n'ime obi. Daalụ nwanne m, ọ ga-adịrị gị na mma. Ya bụ na ị nọ n'otu ụmụnna gị nwanne. Mana ị na-atụ ụtụ ụmụnna. Ị na-atụ ụtụ ụmụnna nke ụmụnna gị. Ana m atụ ụtụ ụmụnna. Daalụ. Ọ ga-adịrị gị na mma nwanne, daalụ. Ọkụ unu anụgo ya. Ụfọdụ bụ ndị ozigbo ha banyere ekpere ọzọ ha echefu ụmụnna ha. Onye na-eso ozi na ebe ahụ a na-ekpe ekpere abụziri onye ilo ha. Ọ dị mma. Gbawa afọ gị na-ebe iche akpọ. Afọ gị na-ebe iche akpọ. Maazị onye n'uche ekenekwe ekeresimesi ọma. Gaa n'iru nwanne, ndị ka ochie ada. Maazị onye n'uche ya. Udo pata. Ị nọ n'ime obodo ugbu a, kedu ebe ị nọ wee na-enweta onwe gị ugbu a? Anọ m na be nna m teta. Gị na ụmụnna enwekwakwa nzukọ, gaa n'iru tinye ọnụ n'okwu. Mana ihe chọrọ ike n'okwu a bụ ka a na-adụ onye elu ka a na-adụ anya ala. Ụfọdụ ụmụnna na-emesi iwe eji atụba ụjọ. Ụfọdụ ụmụnne ị ga-adanye m ụlọ egwu ogbu onye ga-achọ ka e were ana ụmụnna niile. Maazị onye n'uche ya, ịma ihe dịka ha na-eme ya maka na ndị dị mma, ndị kwesịrị ịkwụsị ike ka ya na-eme ihe ọma gbaziri ọsọ, ọ bụzi ahapụzi sọ ndị ọjọọ. Ana m abịa ka m gwa gị nke bụ eziokwu. Ọ nwere ndị na-eje ụka, nwere ndị na-eme omenala. Na ndị na-eje ụka, ọ nwere ndị bụ nke ndị ezigbo ya. N'omenala, ọ nwere ndị bụ nke ezigbo, nwere ndị bụ nke ajịa. Ọ iwe mme mmadụ ọtụrụ egwu. Onye na-esoro eme nke ị na-eme ga na-enyo gị enyo. So isiokwu m bụ ọ bụrụ na ọ dị mma ka mmadụ gbagbuo be nna ya na mmadụ ama agbalị be nna ọdụ maka na ọ jọrọ njọ. Kema na ihe na-ekwu bụ ndị ime obodo a na-esi aka na nsị rapụsịsị anya na ọ dịrọ mma. Ọ nwere ị ga-eme ịkpọnata onye na-agbalị gị ọzọ. Ọ bụrụ gọvanọ naanị ihe jọrọ njọ na-agba unu na be nna gị. Ọ na-ekwucha ụdị iwe a na-ekwu ya ma na nwa pikpo ụfọdụ gbagbusiri. Ana m ekele gị na iwe anyị na-eme ka ị na-ekwu ka onye ọbụla na ịdụ onye n'ọdụ onye a n'ọdụ ekelekwe gị maazị Onuche eze. Daalụ maazị onye n'uche, daalụ nwanne m. Maazị onye n'uche ekwu n'uche ya. Nke bụ eziokwu bụ na dịka o si kwuo na-ewere ndị ọjọọ were ndị ezigbo mmadụ, mana dịka nghọta omenala bụ ka ndị si ejike ndị ka ha si eme ihe na-eme ebi ndụ ha. Onye maalụ asịkwara na ọ bụ omenala, maka na omenala na-asọ alụ nsọ. Omenala Igbo na-asọ ajọ ihe imegide mmadụ ibe ya nsọ. Gwa m afọ gị na-ebe iche akpọ. Ekele ọ dị mma. Dịka m si ekwu, ọ bụghị onye mee ajọ ihe ọ sị na ọ bụ omenala. Onye ụfọdụ jenapụ mmadụ ana ha ọ sị na onye a bụ na omenala ka ọ na-eme. Gwa m afọ gị na-ebe iche akpọ. Ọ bụghị onye mee ajọ ihe maọbụ onye na-anụ oke ọgụ ọ pụta n'ebe a na-eme ihe maọbụ ọ na-emegide mmadụ ibe ya, o jebo ya n'ọbụ omenala maọbụ o jezeta ofe ihe tụọ ya si na nke a ka ya na-efezi. Ụfọdụ na-abụ ha jee ofu ebe mekọtata ihe asị na ha abụ nna dibịa emebezi alụ dị iche iche. Ndị ụfọdụ eche na omenala ka ọ na-eme. Onye ha na-eme ụdị ihe dị otu ọ bụrụ omenala ka ọ na-eme, maka na ọ bụrụ na ndị bụ omenala ndị iche pụta mee ihe a ga-eme, onye ahụ na onwe ya mara na ihe ọ na-eme na osele esere n'elu aja na-ememina onye ahụ. Ya bụ na
ndị mmadụ ụfọdụ ndị a na-eme alụ ọgbọkwa omenala ka ha na-eme. Gwa m afa gị na-ebe iche akpọ. Anọ m ike ị na-ekwu ndị afa gị ezi nwaanyị. I nwere afọ Igbo? Gịnị bụ afọ Igbo gị ezi nwaanyị? Chukwu. Ngwa gaa n'iru ihe Chukwu. Ndị a na-abụghị alọta aga n'isi ụmụnna ndị aka ha na-adịghị ọcha sometimes. Ndị na-etinye aka n'ihe na-adịghị mma ọ ya na-eme ha eche na ndị ọzọ ga-emegide ha n'ezie ha eche na ọ nwere otu a na-eme ka ndị ọzọ na-eme ha ịga ndị ụmụnna ya ntị. Daalụ ihe daalụ ezi nwaanyị na-anụgo ya nọ ndị na-eme ajọ ihe. Mana nke bụ eziokwu ụgbọ dịka m si ekwubu maka na ndị ọma ndị ma ihe ndị kwesịrị iji hazie ụmụnna ha ahaziezi ya ụfọdụ n'ime ha apụọla, ụfọdụ n'ime ha nọ ebe dị iche iche. Mmadụ one na one nọ n'ime obodo maka ka ha si ejiziri iwe na ọnụma wee na-emekọzi. Ha fụzi onye ọ dị ọlụ mma iwe ewebe ha, ha fụzi onye na-emeta ọfụma iwe ewebe ha. Ndị ahụ na-eme ya maka na ndị ọma kwesịrị ịnọnyere ha anọghọzi. O wee ka ọ bụrụ mmadụ one na one n'ime ha. Nke ahụ egosi ya na ụmụnna na ndị obodo bụ ndị ajọ mmadụ. Mba, ụfọdụ bụ maka na ka ha si eche nke ha eje na cheta na ọ dịcha nara ndị ọzọ ma ọ dịbeghị ha mma. Onye ọbụla ha fụrụ iwe na ọnụma na-ewezi ha. Ya mere na ụfọdụ mmadụ one na one na one nọ n'ụmụnna na-eme ụdị ihe dị otu a. Mana ndị ọma banyesịa na ụmụnna efu na agaghị aza na-anụ maka ha. Gwa m afa gị na-ebe iche akpọ. Ọ bụrụ na ndị ọma banyesịa na ụmụnna ndị ọjọọ apụọ, gwa m afa gị na-ebe iche akpọ. Ekele gị nwanne o. Daalụ, gaa n'iru. Gaa n'iru. Ọ dị mma. Ihe anyị na-ekwu bụ ndị a na-abụchere amụma asị na ụmụnna na-eme ha, ma ndị ha si n'obodo nata ha agaghị aga na-abụ ụmụnna ha na ndị obodo mmekọ ka anaghị emekọ ha na ndị obodo adịghị emekọ. Ngwa daalụ. Gwa m afọ gị na-ebe iche akpọ. Ọ ga-adịrị gị na mma. Igwe gaa n'iru. Daalụ. Eziokwu ihe ndị amụma na-atapụ isi a na-Amerika ha na-akụnye mmadụ mkpụrụ egwu n'ime onye na-amataghị ihe. Ihe ụmụnna dịka na ụmụnna nke mụnwa maka mụnwa bụ ezi ụmụnna nke mụnwa maatụ. Onwere onye ọbụla n'ime ụmụnna anyị maka na ekwuru ekwu onye chere ibi echiche ọjọọ eme omenala. Onye chere ibi echiche ọjọọ maọbụ ndị nọ n'ụlọ ma ndị si mba na-abata onye ahụ ga-afụ ya n'isi ihe. Ihe anyị mere ụmụnna nke anyị onye ọbụla nyere nri aka nyere ụmụnne ya aka ma ndị na-amaghị ụzọ onye ahụ ejiere ụzọ ga-eziga n'iru. Onye tinyekwana aka n'ihe ọjọọ, onye tinye aka n'ihe ọjọọ eburu ekelekwe nri. Daalụ nwanne m, daalụ. Ihe ọ na-eji ewute bụ na ọ ga-afịa alụ ije na ụfọdụ ndị dibịa maọbụ ije na ụfọdụ ndị na-ebu amụma ha fụrụ gị amụma fụtara gị ihe ọzọ ebe ha gara alụgide aka abụọ na ụmụnna na ụmụnne gị maọbụ obodo gị. Mana ele anya nke ukwuu ọ bụrụ na ebe ahụ ị nọ na ndị ilo iwere karịrị akarị n'obodo ahụ ị nọ na gịwa na alụ nke gịwa na-eme karịrị akarị maọbụ na ewe ka iji mejọgodo mmadụ na ihe na-eme gị na ọ karịrị akarị, mana ka ha wee nata gị ezigbo ego ka o wee obi dị gị mma ka e weta ego ụjọ n'ahụ, a ga-asị gị na ihe na-eme gị siriri na ụmụnna. Nwanne chee ọ bụrụ na otu a ha si ebu amụma na ihe ọbụla na-eme ndị mmadụ si na ụmụnna che na mmadụ aka adịgo ndụ, maka na enweghị ejegolu n'ebe a na-agba ụfọdụ ndị dibịa maọbụ ụfọdụ ndị na-ebu amụma. Ọ ga-afịara ife onye ga-aga ka a ghara isi ya na ihe na-eme ya si na ụmụnna ha. Mana ilezie ya ọfụma onye a n'ihe a na-agwa okwu nwere ike ịma na arụ nke ya wa na-eme na o wee ike ọ bụrụ ya na-enye ya nsogbu. Gwa m afọ gị na-ebe iche agbọ. Afọ gị na-ebe iche agbọ. Onye ozi ebe ka isi akpọ? Gaa n'iru bee ya nkenke.
biko onye nnekwu bụ na mbụ na ga-ama mgbe ji eke nke ụkwa maka asị na ọsọ chụwa mmadụ na ndụ ọgba na-abịa ọ bụ na onye ọsọ chụwa dị na bịa ebe ịkọ na-agbanụ ọ na-akwụdata na onye nọ na mba isi na ụmụnne na-achị ya mụ na-akwụche n'ofeke ka ọ so n'ihe mụnwa na-ekwu bụ biko onye ọbụla nọ na mba gbaa mbọ ije mara ihe na-eme na be ya ebe ahụ na asị na agaracha ma ọtụtọ mba n'ịga n'elu ga na ị ga na-achịterịrị ide onye ọka mmanye ekwu. Daalụ nwanne, daalụ agaziere gị onye ozi. Biko anyị na-ayọ ọ bụrụ na iso na ndị egboro amụma, ọ bụrụ na iso na ndị a na-ajụ ụmụnna gị maọbụ obodo gị, lee anya oge achọrọ gị n'afọ gị ịda ugbu a nwụọ, ọkwa ụmụnna gị a ka a ga-achọba ndị obodo gị ahụ ka ezi ka ọ ga-esi bụrụzi sọsọ ozu gị ka ha ga-erite gị n'uru. Kịta ịdị ndụ na-eme ọfụma ugbu a na-eburu nke iburu ebujere ndị obodo ndị ọzọ, ebujere ndị na-asa gị isi, ndị ekpere gị, maọbụ ebujere dibịa, ofu dibịa ọ na-ekere mana ya gwa ha aga ofu ihe na nke afọ a maọbụ ụlọ ya rụfọrọ maọbụ ego a ga-eji kwụrụ ụmụ ya ụgwọ akwụkwọ ọfụma ha ga ma na ihe adịgoro ya na ma ọ chọba ofu ihe ọ ga-agwa gị ka i wee hapụ nke ị ga-emere ụmụnne gị maọbụ ụmụnna gị maọbụ ndị obodo gị ibutegolile ya, maka na ọ ga-agwarịrị gị ofu ihe ị ga-eme, ihe ị ga-esi na ụmụnna gị mere na ị ga-atụba ụmụnna gị egwu. Ile anya ọfụma ịfụ na ihe na-eme na ala anyị nakwa kemgbe nkewa na ihe batara bụ oge ebidoro bube amụma na ụmụ ihe a pụtara wee na-asụ biko ka anyị were na ịfụnanya fụ onwe anyị n'anya, ka anyị jiri na ịfụnanya fụ onwe anyị n'anya. Ịmara ihe ọma ị ga-emere ụmụnne gị jee mere ha, hapụ kene na oke amụma ma jụọ onwe gị, maka na gịwa nwere ike ikpere onwe gị ekpere Chukwu aza gị ekpere. Ịchọọ ime ihe je jụọ ndị ime obodo ndị ụmụnna gị ka emere gị ihe, doziara gị ọnọdụ ka ọnọdụ gị wee dị mma, jeere ha aka ka a gọrọ gị ezigbo ọfọ, jeere nne gị aka, nna gị aka, na ndị ichie na ndị ebe unu na-ekpe ekpere na obi unu, jee mee ya ime ya afọ a na afọ ọzọ na ndụ gị ga na-aga nke ọma. Were obi ịfụnanya nụrụ obe nwa na-agba n'ọsọ fụ onwe gị n'anya. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị maka anyị dọbiriri otu a, maka na nke afọ ọzọ ga-aka mma. Ihe ọbụla anyị na-eme mmemme, ndị niile na-eme mmemme ya gaziere unu, nke ọ bụla onye na-eme ya gaziere ya. Nwa m emegide na nwa mmadụ ma nwa mmadụ emegide na nwa, ma ọ ga-adịrị anyị niile mma. Mgbugharị ọnọdụ ugbu a oziọma eji ọfọ ọ wụchigo, o wee dịrị unu wee gabazi n'oge nke, maka na akara dị ụtọ ya tatụ ya tibe ya atatụ. Cheta na ọ bụzi na ọkwa elekere ya anọ kpọmkwem ka anyị na oge ndị Igbo anyị na-ebidozi na Solid FM kwa Thursday na Friday n'afọ na-aga aga. Ọ ga-abawanye ka Chukwu chebe anyị niile. Ka ọ dị, abụ m Chizzy. Classic